Otu United Nations bụ ndị gara n'ihu wee tozie ndị ntorobịa nke ala Nigeria maka etu ha si wee bụrụ ndị nke na-enye aka wee na-eweta mgbanwe bụ nke a chọrọ kata ma iche ka anya bụ mgbanwe bịakwute ka onye nta aka anyị bụ Ekwi Ajide bụ onye ga-ewetara gị aka ahụ. N'okwu ya n'emume ụbọchị ụwa nke ndị ntorobịa na Abuja bụ ndị UN na Ministry mmepe ndị ntorobịa hazikọtara ọnụ ka onye nnọchianya UN na Nigeria Mohammed Fall kwuru na ndị ntorobịa Nigeria n'ụlọ na mba ọzọ egosila ihe ọ pụtara bụ ahapụghị onye ọbụla n'azụ. Ọ gwara ndị ntorobịa ka ha nọgide na apata na-ekwu okwu ma mee ka anụ olu ha ka ha wee nwee ike ịgbanwe kọntinent Afrịka n'ụzọ dị mma. Minista maka mmepe ụmụaka Ayodele Oluwande kpọrọ okwu ka eguzebe otu a ga-eji jikọta ndị ntorobịa ma nye ha ohere iji mee nke ọma, si na emume ahụ bụ akụkụ nke mgbalị ime ka ihe okike ha bụrụ nke eji emeta mpaghara Afrịka iji ruo ebumnuche SDGs tupu afọ 2030. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.